unu ahụgo na anyị abịala na ya bụ onyinye ozu nwa amadi a na-akpọ Igbo Jah onye Ogene. Ebe anyị nọ kịta bụ na Ebelen dị n'ime Obiagu n'Enugu steeti. Ozu ya na-abata ugbu a ebe a ka a mụrụ ya, ebe a ka ọ nọ wee too wee na-eme ihe niile eji mara ya. So isi anyị ike na BBC News Igbo, aha m Bebere Ekọbara, ka anyị jụọ otu onye ajụjụ ndị maara ya bụ nwa amadi. Nna agwa anyị afa gị. Okay, afa m bụ Ọfọdịle. Ọfọdịle bụ afa. Afa m bụ Ọfọdịle. Ka isi malụ nwa amadi a bụ Igbo Jah. Anyị nta amụkọrọ anyị ntatụkọ n'Enugu toko n'obi agụọ Ogene tupu mmọnwụ. Arụbọrọ m so njuwe ekipata maka dị burial. Kedu ekpere gị n'isi? Ekpere m n'isi oge dị ka mkpụrụ obi ya dị ike na ndokwa. Chineke na-emekwe na-ebere ka ụmụaka ya ka gọọmenti tinyekwu anya ka ha si wee kwee nkwa ka nkwa ekwekwe n'isi ụmụaka ha mezuo ya. Ọ dị mma ka anyị na-egosi unu ka ya bụ ihe si wee na-aga na Obiagu dị na Enugu steeti ugbu Welcome home. ahụgo ndị machara Igbo Jah ka na ka ya bụ nwa amadi na-anọ udo.
Friend and their brother. Na-emetụta nwanne ya ahụ bụkwa ezigbo mmadụ na-akụ ogene akụsi ogene ike enwegoro ife anyị na-eme bụ onye ogbe a na-agwa ya ọ na-abịa bịadola onye ahụ iru biko anyị na-akwanyere egwu ikpeazụ taa biko ka Chineke nara mkpụrụ oge na nkwa n'aha Jizọs Kraịst Afam Right Honorable Ani Barry Obinna, aka Barry Wankano. Yes. Because I am so from white jogo. Ofun white dear people. Ofun one, never the mother be happy you must have Ogene. Whether work goes to Goya. Maraibu Munya, Nande Enugu. So now I acquire your because I acquire Odogu. Igbo na-esonye anyị na BBC News. Ọkwanya bụ onyinyi nwa amadi a na-akpọ Igbo Jah, bụ onye nke nwụrụ anwụ ọnwa ole ma ole gara aga. Ọ gatara na ụlọ ọrụ ndị uwe ojii, ọ nọ wee nwụọ. O wee bụrụ na ndị Obiagu Enugu steeti niile na-egosi ka iwe si dị ha n'obi maka ogbugbu egburu ya bụ nwata nwoke. Ọ bụrụ na isonyere anyị kamgbe ụtụtụ anyị na-egosi gị, anyị ajụọ na nwunye ya ajụjụ, jụọ mama nwunye ya na ụfọdụ ụmụ nwanyị ndị maara Igbo Jah ọfụma, ndị oyi nwunye ya nakwa ndị a na-anụ n'Enugu steeti. Ndị a kịta gafere bụ ụmụ ntorobịa ndị iwe dị n'obi. Ebe anyị nọ kịta bụ na Obiagu n'ọnụ Asata ka a na-aga ugbu a. Ọ bụrụ na ị mara Enugu ọfụma, irutara ana n'ọnụ Asata, aka nne gị abụrụzi Obiagu, ebe ya bụ nwa amadi anọ mụọ ya na ebe ọ nọ too be nna ya
ka anyị nọ ugbu a sonyesikwa anyị ike na BBC News Igbo anyị ka na-ewetakwara gị ka onyinye ozu Maazị Igbo Jah bụ Chikezie Mba si wee na-aga. Tata bụ ụbọchị 11 nke ọnwa April n'afọ a bụ 2025. ebe ha sị ka akwụsị mgbe adịghị ha akwụsị ebe a ka ha kwụsị ebe ha sị ka akwụsị ka ama nke okwu nwanne ha apụta ọzọ gị gị ya ebe ndị ya akwụsịtụrụ ozu ya n'ihu nna ya ka ha kene nwanne nna ya tupu ya bụ ozu amalitekwa njem ọzọ. Ọ dị mma dịka anyị na gị si na-akpa gwakena anyị ka obi dị unu obi unu nụrụ na nwanne unu nwoke bụ Igbo Jah nwụrụ anwụ. Obi dị anyị ilu, obi dị anyị njọ, because nwanne anyị nwoke a na-akpọ late chief Okezigbo Nwamba onye eji Igbo Jah marụ nọmba 1 na Ogene ọ da-agụ ihe onye ọzọ gụ ọ gosi nwa bụ ndị Ogene ewuru from ya wajewe because mgbe ya bụ ihe mere ọ dị ka ụwa ọ ga-emebi mana nke anyị ji bụrụ mmadụ na nke anyị ji na-ekpere Chukwu gọọmenti wee sị anyị nagide anyị wee gere ya gọọmenti nagide because ihe ọbụla a na-eme ụta gọọmenti ọ da agacha so mgbe gọọmenti bịara gwa ndị Ogui gwa ndị mụrụ ya gwa ndị Enugu gwa ndị Nkanụba anyị bigo anyị nagide anyị gere ha ntị and anyị nagide enweghị ihe niile ha yọrọ anyị na-emere ọrụ ha ma nkiri na anyị ọha ha mechakwara anyị ya so ọ dịgo ka ọ ga-adị onye ka anyị si ka kwere ugwu because asị na ugwu eji nwụrụ anwụ bụ gịnị ịdọnye ya na anị. Ọ dị mma dịka chairman kọmiti a kedu ka a ga-esi ya ebe a ka a ga-ene ya ka ebe a ga-ene ya ka ebe a ga-akarị ụka ọnwụ ma ọ bụ ekpere ọnwụ ebe a ga-akarị ụka ọnwụ bụ na Afia 9 ebe a anyị buruzie ya na wabịa na Goshen ebe o were ụlọ Goshen bụ anụ ndị Ogui ebe a ka ọ kwadobe
So ebe a ga-esheba furuzi echesi enye ya ebe ahụ. Thank you. Unu anụgo ka o si wee kọwaa ya ugbu a na ha ga-ebu ozi anyị a na-emegodo ugbu a bụ na ndị ọyị ya na ndị marịa na-agbagharị Enugu niile na-egosi ka oge dị ha. You are God from beginning to the end. There's no room for arguments. You are God by yourself. Oh, you are God. You are God from beginning to the end. There's no place for arguments. You are God by yourself. You are God from beginning to the end. There's no place for arguments. You are God by yourself. You are God from beginning to the end. There's no place for argument. You are God all by yourself. In good condition, in bad condition, I will praise you. No place for argument. Igbo Jah, when you're not in a tour, she married you. I'm at the marriage. You are God from beginning to the end. There's no place for arguments. You are God all by yourself. You are God from beginning to the end. There's no place for arguments. You are God all by yourself. You don't have to worry and don't to be afraid. Just come sit the money, trouble and don't last always. For there is a friend in Jesus who will walk for things away. And if your heart just with the voices, I know that I can make it. I know that I can stand. No matter what may come, I love busy. Jesus, I can make it. Even though I can stand. No matter what may come away. But I'm busy, you're not right now. You don't have to know. Joyce comes in the morning. So we get the last of us. When we have a friend in Jesus. Who is watching the past. I have a cousin. Magic is here. Just lift your voice and say, now, 27th October, your John, I know.
must well wish us. Have a back here. I and I know they're going to put this government. But a contribution to you take the charge of just from primary school to by the rivers of where we sat down and where we were when we remember by the rivers of Babylon where we sat down. anyị na-anaghachi azụ ka anyị gaa be ya bụ nwa amadi ọzọ. Anyị bidoburu ihe ngosi a na be ya tupu ozi a wee bata. Anyị na-anaghachi azụ na be ya ka anyị hụ ka ndị na-azụ ahịa n'ahịa n'anyị ma ndị obi ahụ na ndị ikwu na ibi ya si anabata ozi ya. Ọ ka bụkwa na BBC Igbo ka ị na-ekiri anyị. Taata bụ ụbọchị 11 nke ọnwa April 2025. Ausa koshi kwa mbago. Igadu kwa mbago project.
Auntie, Igbo Jah yo. Ewa kundu obodo. Kedu ya ke wote suko kan lo tiko na ye wo lo. Oye ka ti start nko odabalo, oye ka ti odabalo. Oya ko jo na obu number 1. Ah, the number 1. Ye na gbo biko obi shewu ye ike. No mere aye cha nene. Nenu obu no komo no wo. Amama na dika o mampulo diri krada. So se bo ga emedebe nke na comment azu. Ya to the grave. But ebe Igbo Jah won bana na. Enyi igwe ka ọ na-aga one way. Ọmụ abụ ife ya Igbo biko m na-ekwu on behalf of Mba family biko obi sie ike na Jesus. Onye isi Nwankanu ọ ba na-agba egwu. Anyị na-ebe akwa ihe mere anyị last year ka o mee ndị Antikọt Jos wepụrụ anyị number 1 on ihe na last 2 years nna ejere Imo State ebe a ka m nọ wee mara na ọ bụ general. Ihe anyị na-ayọ Chukwu bụ ka mkpụrụ obi ya siri ike na ndokwa. Ọ na-anata a na-ekpochi ya ndị mmụọ na ndị mmadụ ana n'ike ana Nkanu ana Anambra ana ihe niile Imo Steeti ana East niile ma na ndị Hausa ma Eko dịkwa ọkụ Lagos Steeti Ekoli gbachie. Angel Nwanike Igede dekwe bono gamere Onowu Nwanike ba anyị akwụkwọ ta gwa mama aja Igede dekwe bono gamere Onowu Nwanike Onowu kekwa mo nje ngwa mgo ọgara ile siko na chi ụgwa ya emetekwe Moniki wo gweke isi na Igbo nche Moniki kekwa mo nje ngwa mgo anyị dere ebe ahụ ọdụ nkeke na Igbo ma gị bụ onye na-esonye anyị na BBC News anyị ka makwa na ya bụ onyinye ozu nwa amadi ebiri ebu bụ Igbo Jah okenye nwa mba ọnụ Obiagu aka na anyị na-akpọ anyị ugbu a ebutere ya bịa be nna ya gosi ha ya bụ ozi wee na-agazi n'ebe a na-akpọ Ogene market ka ekwuoro ya ekpere ka emere ya ekpere ọnwụ tupu adọnye ya n'ala sonyesi anyị ike na BBC America, USA, or UK, or Ghana.
take care, make sure you clear all of them. Every one of them is Igbo Jah, every one of them is every one of them is the camera. Every one of them is if I give you a word. Every one of them is Igbo Jah, every one of them is
so many people on the line, please. Thank you. Please, this way. Igbo Jah, abata n'ọgbọ. Kọọ n'Igbo Jah. Igbo Jah. Ọkaga nwoke. Ọbata n'ọgbọ. Biko na-ekwufu nke ahụ obere. Na-agba n'abalị. Ọkaga. Ọganada. Laga. Onye mwana be. Onye ofefe. Onye ọnụbụrụ ọrụ tenu ihe ọkaka. Onye ahụ ji eji igwe. So that all the more yes. Don't worry. Thank you. If you are here to bury Igbo Jah, you are going to for us to be together as one people. Thank you. Thank you. Apart from cameramen, leading the neighbor for the committee, cameramen and the committee and security men. You also know at the arena. Please leave the arena. Biko, if you are here to help us to the end. Biko. Thank you. I will now be back to play one number. After which I hand the microphone over to Michelle. Please, Anamayo, the victory.
Get yourself prepared. And as I hand over the microphone to you, mana gọọmenti jiwere onye ọbụla n'abalị a ma ndị n'obodo oyibo ma ndị nọ mba ofesi ma ndị nọ na mgbada ebe a ejiwe onye ọbụla oge so ka eji gọọmenti wee gbatuo naanị esi na ndị mmadụ jiri ebe a onwekwa onye bido mma ebe a gbalị na ndụkwa odo daalụ.
Angelo Manike, Tigede de Bono Game, Ono Manike Bani, I'm going to talk about Manada. Ono Manike. Odo who can buy one and one go, or that I explain at you. Why you with the way? Money to walk with it, money to walk with it. It's not you want it. Money to buy one and one go, because I ain't a bad one. I didn't take an eye. Oh,
Arista